Auntie Ushi. Good afternoon. Pa mechipụ gị ọnụ mpa ugboro ole ka m ga-agwa gị sị gị akpọzi m auntie ikpo? Eh? Ah, auntie, ọ bụrụkwa auntie, ọ bụghị ihe ibu n'obi. Mechi mechie ọnụ na chịkwazi na m amụrụzi ife bụzi nya ife bụzi ikpo, that is the meaning of ikpo or isi or ịchọzi ịkọwa m nkịta ka nghọta. Auntie, ịghọtara m wrongly. Ịghọtara m wrongly. Na-akọwa na anụmanụ. Ihe gị na onwe gị bụ n'obi dị iche from ihe m bụ n'obi. Ihe nọ gị n'obi a na ihe nọ n'obi ka awụghị otu. Anyị nwere two different things n'ime obi anyị. Obi gị dị iche n'obi ke m. So ihe m na-achọ ịkọwa na mgbe mbụ wụ na ọdọgụ dịka ọdọ curry, I mean, otu a curry na ugbu a curry nwere permanent odour. Ịma curry? Curry nwere odour, nchụanwụ enwe odour, olugbu enwe odour. So ọdọgụ dịka original odour si na mbara igwe na-eche ekere gị ka ekerela ọdọgụ ka ị gaghị ya n'ahụ. Mgbe ọbụla ị batara, a ga-ama na ọgwụgwụ batara. Gị gafee n'ụzọ gị na-esi kachi na-ekpo esi ya, ị nwere high scent. Otu ị nọ kịta, curry curry nwere usi nke ya iche, nchụanwụ enwe usi nke ya iche, dị na onugbu enwekwa usi nke ya iche. So ọ bụrụ na ebe ọbụla ị batara curry nọrọ n'ime room ahụ, ị ga-ama na ọwụ curry. Nchụanwụ gakwa na otu ị nọ ugbu a, nke ọbụla ime ga-eme banye. Mgbe ị na-abata na class, ịpụ usi gị ga-esigide, ọ ga-esigide gị na-esi kachi ịbatacha pụọ, isi gị ga-esigide, isi gị ga-esigide gị na-esi kachi. Ya bụ na ị nwere high scent. As in, isi ọma. Ee, gwa ka ị gara. Mpa. Nna, ịgwa nsị na m na-esi isi ọma. Agwala m gị ya taa. Ee, mpa. Nne ọ bụla m ga ị ga-abịanụ ka ị nara mụ just ilo. End beat, action. Ya. Chineke kpọkwa agbọghọbịa dị ka gị ọkụ ịpụtakwara ụwa bụrụ ushi ọjọọ were ese onwe gị ahụ. Beautiful girl like this ewuru ushi mejuse gị oyi gị na-esi kachi high scent. Hey! Mmiri mba abụ ya mesara m n'akwa m. Ndị bụ ushi ushi ọjọọ si gbukwe m. Ị na-eme slay queen. Odour full copper. Ịdị odourless. Auntie odour. Thank you.